Gide! Ototula boji. Odi owu ba mi me. Odi aka bi ibu. Osana bo ya ho nan. Aba go moya. Atom tantila lu sekutat. Alu se bodi kanam. Mwana kpoku osa. Mobolo ko ubolo zubo lesta. Mo lu abuna ya. Ah lu abuna ka ine. O isi ange hwe. Eju ogwo nwa alusi. O de ye miena. Wanda na ba go mu mi bo jamba bali le gwe bili. Oi ba na me ba nwa bi ba mo. E ma na ba mo je gba ni be jamba no na mma ngbo. Iba na me ni ba kwesi na be chukwu mu. Wanda na ba mo mi ba bo mo egwu bili da. Onya ga mo kan na menya nwa ba. Wanda na dada buga luka mo bodo na kewu. Ya bu no nya so zu ko seke. Mani mana kega ndia na mu je me zubike we. Mamba suka kanuka je me zubike mata da buga luka babuleke. Obodo ni mo agosu munne. Imaro du obodo ba. Aro 2024 nde molom. Wanda na abịara m mmibe ka ntiela alụsi egwu. Mama gwara m atata nwa bụlọta bụla eke. Ma ị nọ n'ime ọnwa Ọgọst jamba bedeye bili. Tata ka ntọrọ ka ntele ebube dike n'okwu egwu. Ya bụ alụsị na akpọkụ mmibe ọsa n'anyanwụ. Oyibo njagwa n'ime ipi jamba nọ n'egwu ebili. Mo egwu ka na-agụrụ m ụwa wa tujo n'anya ka m na-agụrụ ụwa wa egwu ejamba na akparebe nke ati anwa. Ejamba ka nọ n'egwu ebili. Nwanne na ibe na-akọ ndị mmadụ m obodo ejamba ebuwolu bịa. Alụsị ebube dike na-apụgo mmanwụ. Ya bụ alụsị na-akpọ okwu ogbu kpọrọ ọzọ kpọrịsa agbabụ n'echi. Ya bụ alụsị mmụ olukpu nye eli okwu. Ya alụsị m je mmanụ ọbụdụrụ ebe gbabụ n'echi. Ya bụ ibe m ji akọrọ m ụwa bụkụwa kwelinye. Nwanne onye anụrụ na ntị mmibe bụ abụgwo na ya. Nwanne na nlọ m na ntị mmibe bụ abịa. Nwanne na mmibe jamba abụghị agwa ekwuo. Osigo mmibe ndị isi ite ngibe ka ekwuo na ya. Alụsị ebube dike na-apụ ndị obodo m. Ya balụsị mmele okwu ji n'okwu ife. Mana anyị ma gwa ndị mmadụ mmibe gị jamba si n'isi mbido ije. Anyị ma ebere ebe mbụlụ njebe gbanta m. Ma anyị ma gwa ndị mmadụ dị ka ba mara ndị mụ na-aba na mma obodo mụ na-aba nja na-adị na nkarịsị obodo be. Oyibo ji gwa ndị mmadụ ebe male. Mgbe obodo n'otu owu aka. Ndị gbọbe elu emego dibịa mesie. Nwanne m anyị ma gwa ndị mmadụ m obodo m. Ọgọ wala okwu ji nwa ji nwazi obodo be toite. Mana onye nji gwa ndị mmadụ mmibe ka mba bido n'isi ka ngwa ndị mmadụ udo ji nwee mme. Ka ndị mmadụ ka vanụ. Onye nụ ka ọ gbaka wuo. Ajọrọ m onye nụ ka enwe mmibe ka ọ hụ ebube dike. Alụsị na-akpọ n'okwu mmibe ọza. Mana anyị ma chọ ndị mmadụ ka kọrọ obere akụkọ ebili. Nwanne n'ime mmanụ okwu jide na nwata kele. Ọ bụ chi nwanza ịgbago m okwu ji n'afọ. Bọbụ okwu ji nwa alụsị ebube dike nwe. Ya nwa alụsị udu mmiri. Ya nwa osi na-amị ego na-abịa nya. Nwanne m anyị ma chọọ ndị mmadụ ka nkọrọ ibe bụ mma ahụ. Ibe mmanụ okwu ji mmalị na nwata kele. Nwanne na nne mụlụ okwu ji m obodo m. Nwanne na ogwu ji m mmịata na mụba mụlịa n'afọ. Maọbụ chi nwazi gbago m okwu ji n'afọ. Ma nna m okwu ji mmibe mụtalịa na bebe. Nna m okwu ji kele bido temu nwa. Mmaobodo Igbo nna agba Igbo. Nyamụlụ ego mmibe na-agba ndị be anyị. Ọ nyamụlụ eze ogo mmibe na-abịa papa ejime.
mi bobulu wise no no bianya amma body bon nakana mbari bavul pajuwa za wamme bago jelolo na mai wana ni bana mo boro bai wana na bana bonga na bande bai odabu jelolo no mi bobodo mu no wo bu ko jelolo bobodo lusia bobo lukata olutaro nai ami ba ki won se be nyoto na tavo wana ni bana bande made mi bobodo go baba mbobu ka ti huje enyi nwa ibe na kwa ndị mmadụ nwa bịakala ndị mmadụ ndị oburu wa tụọlịa n'obodo na ndị mmadụ ebido galeba ha asịla kali wuo ibe ji chọọ mmibe ka nkwola alụsi egwu bụ na data bụgo lọta mmibe mba bịa ebili anụmụ bụ ọsọ tere ka anyị chọọ ime mmanwụ nwanne na ibe nne m ibe nwede m na arụ adị mmụọ na-ebute ubute ngwa ngwa ka nrụọ ya nyiri mmụọ na-enye aka m ibe bute enyemaka ibe na-agwa ndị mmadụ mmibe ka wa amarị na anụ ọmụ na mkpa mma ahụ egwu na-agwụla lụzi ebube dike ya bụ mmụọ na-agba n'okwu mmibe ahụ na mmụọ kala m ozu ya bụ mmụọ owu na-ebute ego girigiri maọbụrụ m ka adị n'ihe ibe na-agwa ndị mmadụ ịjamba ebugorobi egwu ka mụ na-agụli pụwa ahwe ịjamba na-akpara ebe nke ata ịjamba ka na-agụrụ ebe kwere ekpili anyị ma gwa ndị mmadụ ekwụsịkwa n'isi ngo onye nụ aka ohu ji chọọ nọ ndị anya nwanne na ịchọga n'ọmbụ ohu ji mmebi ịhụnanya gị ọ bụ na mmụọzu na-achụọle gị achụọle nwanne ijekwula ohu ji mmebi ma wale mana ọ bụ agwa ọbịa mere ohu ji ka o mebe dibịa oyibe na-akọrọ igbo mmibe ka wa male amụlila ohu ji mmibe obeto idere nne m ohu ji bụ oliakụ na bere ma ọ bụ chi nwata nụtara oliakụ n'ụlọ bịa nne m ohu ji mmibe bụ anwụrụ mgbọbọrọ igbo mgbọbọrọ ka akọ na-ehire nne oyibe ji agwa ndị mmadụ ịjamba na aka akụkọ ka mụ na-akọrọ ụwa ọbajụ na ịjamba na akpara ebe ka tịa ọja ka dịkwanye na-egwu ekpili m oyibe ka na-emeli mmụọ tata egwu na-agwa ibe nwa ndị ba ma gwa anya na mụ dike gbagata adị m ọda na m ọdụ oke mmiri agwara m ọda na mụ dike gbagote gwuo agbana bụ ezu na ọma gbara ahụ ibe nji akpọ n'ịna okwu kwụrụ gbagọta na anọ m na-egwu alụsị onye egwu na agwụrụ alụsị ka alụsị igbo ya bụ mmụọ ka mmụọ mma ikpo ịjamba na aka akụkọ ọhụ ebube dịka atụ egwu ya bụ mmụọ akpọrọ okwu mmibe jamba bụ n'anya ọ na-eme mmibe jamba bụ ehwozie onye ibe anya mmụọ kpọrọ n'anya nye ka mụ na-ekwe na ọ na-eme anyị ma edu mmibe asịrị ịjamba atụ ozi asị mbụ nwanne na dibịa emekele ibe ekpekpunye eli okwu ya nwanne na onye emekele m ikpe nkwe nọ na-eme ịjamba eturu asị alụza ebube dịka na mụ mmibe jamba hụwa n'anya ha nwanne na okwu ji wele mgbo mụ mmibe na bịa male mmale nwanne na okwu ji wele n'ụbọchị agba aka ahụ onye ibe na-akọrọ n'ime ikpu jamba ibuwolobịa nwanne na okwu ji wele ewu iki agba aka nwanne na okwu ji wele na-ara agba aka ahụ nwanne na ibe ji agwa ndị mmadụ bụrụ ma ọ bụ na gị na-azụ ahịa obodo ịchọla okwu ji eje obodo kuke jawale nwanne na oyibo jide mmadụ mmibi obodo mmụ ejide mmadụ na-egela ndị igbo chie ọ bụ na ndị mmadụ ime obodo bụ agbalịsịgọba bụrụ ezi ihe agba mbọ ji ibe okwu ji obomina ibe ibe okwu ji mgbe obodo m obodo onye gị ideji obodo mụ obodo pụta na ahụhụ nwanne na ọbụla ji ndị mmadụ na-acha na-akpa ochie mma obodo igbo ma okwu ewu ezi isi nwanne na ije ebe okwu ije bụ na onye gị ideji mmebe bụ na igwe nọ na-eme si etuzi n'etu osigo mmibe chọọ nọ maka igbodigo ka ewe ya n'anya ha nwaoyibe m ji gwa ndị mmadụ jamba afụgo okwu ahụ onye egwu ka na-agụla alụsibe aha alụsị ebube dịka na mụ ndị obodo m odogwu karịrị ọgwụ ya bụ aka na-agwụ ọgwụ nwere n'ugwu ewele mana ịma na okwu ji eje ego obodo ndị ọcha ahụ nwana odu mmadụ geli ndị a mmibi esi anatagwu ohu
mmabụrụ na nwoke jere mmibe ji sinyere ihe nwanne na nwoke jere ịzatụ juo nta ego amịba ma odogwu akpara kanata ha odogwu ejego okenya mmibe na nwa odogwu alụtago ọgbasịa moto gbakpo ụgwọ ohu bifo alụsasị ohu ji mmibe nata agwọ ọbịa kpọlịa vata nego ojiji na-ata azụbekwe oyibo gwara agwọ ọpịa ha ababụ na gị kpọrọ m mmibe ka m kwụsị ọgale mmabọrịbọ na mmụọ ehotewo mana o nwere ife ndị mmụ chọrọ ka m hụ ndị mụ na-abaghị bido njem obodo m obodo vava na ohu ji n'ezi obodo ka m gweta esi nye ka ohu ji gwara alụsị obodo m nye ke na ọ gwara agwọ ọbịa ọba ekweta obodo odogwu nwee je ebute ọkụ obodo bụ emebezie dibịa mgbodo m ji bute ọkụ bụ emewe alụsị ndị mmadụ mma obodo m wee bido tigbu ọkụkụ ka mmadụ ije ebidote edekwa ibe ahụ owu ji webukete na ọkụkụ na bịanye ọ bụ na alụzi ọbụ akalava ga akwụ owu ji webubezie na epunu na bịanye ogbuzie ebe obodo ndị okporo mmụ obodo ogbu ewani na bịa ọ chụrụ ya gidigidi alụzi ọpụ bụ ekwunye ezi ahụ alụzi ogwu ji bebido tilibe mpoto ọ ga-ike ji bido dị ezi ahụ ọ bụ ka ndị mmadụ ji isi mega ọbịawa alụzi ogwu ji bụ elibe eri ndị mmadụ webuzela selegalịwa ahụ n'obu ogwu ji etu ọrụ mgbara ahụ ugo ọhụ mmaobodo igbo gotere igbu ohu bajụọ ndị mmadụ mmibe na ọnụ ajụjụ ohu onye tụrụ ọrụ mmibe begotevi ndụ ọdụ ochi mmibe ogotevi ndị mmadụ ọ dị mfe ego ji ego ebe ime igbo bụ ogwu ego isezi ọ egbu ụka ma ọ ka leda mgba na agụ egwu ebiri ọma adị m agwa ndị mmadụ m obodo ka ba mala egwu ka m na-agụrụ m obodo mgbu ịjamba na-agụrụ m ibe gwụọla ọgwụ obodo ogwugwolu jigwu egwu ọ bụ alụsị ohu jirigidele ezi mme mmadụ ibebụla aka ọbịa alụsị ohu ji bụ elere ịnya na bịanye asịlibe erie nne alụsị ohu ji na-elu ugo na bịanye abụrụ onye mbụ sọma alụsị dị mmadụ na-achụgbe n'ugo ka ba nwebe nwenwuri ha ma alụsị ohu ji nwere ube n'ugo bụrụ m ilu ugo dị ndụ mmibe na mbịa obodo nne nwanyị agbagote egwuo mere ka m na ya m onye na tata ka m chọrọ ka m gwọrọ mmanwụ egwu alụsị obube dị ike ndị igbo ego mmadụ ya ahụghọ na ya na m egwu ego igbo kwetara igbo ogbo ma ndị anam ka na-esi gị obodo mgbu mana ndị anam ya ekwetara ihe obodo ka kobezie alụsị okwu ji nwere ike eji na bịa ya ya ka njiju okwu ji nwee mgbe agụ nwachi nwezi odogwu nwere ibe nwanne ya bụ alụsị na ma ọ gụrie nne oyibe na-agwa ndị igbo ndị mụrụ mụ oyibe ndị mmadụ m na mazagụlụ okwu ji nọ n'obie alụsị okwu ji dịka ọ na-asụ awụsa obodo ọmali ndị awụsa rụrụ ajụrụ m ya ke ma okwu ji odogwu alụsị okwu ji ka njụla asa na ndị enye maọbụ ugwu awụsa ka osi jele bịa maka na iri okwu ji akarịgo alụsị okwu ji na-eli eyi opekepe mgbabọrọ igbo ndị ba opekepe wike owu eyi mgbabọrọ igbo mana evi dị na aka eji karịa bọsụ dị n'ahịa eji n'ụlọ bịa ya nwanne na-ewu mmibe bụ atụ ụlọ taba ndị mmadụ ime obodo nọ na-akọrọba akọ tọmọdé mmadụ si na renti na ike na-eme eyi mgbe amụ ahụ nwanne na-emebi renti na ọ bụ ego n'ezi ebe melini renti n'ụwa belie kedu ebe ndị mmadụ ji ezi na asịlemede alụsị okwu ji nwere ọkọ ọvọ maọbụ okpekpe onye ji na ma obulu igwe na nwanne alụsị akpụ ụtakpụ na-alụ ọlụ oyibe anya mọ malị bụ mbụ na ya ngwa ibe ji mba kwụsị aka obodo njebe egwu ụka na-agụ ụwa du nwachi nwa eze nwa ịgbago alụsị ebube dike bụ mmanwụ oyibe ụka na-agụ obodo mụ ọma mmalụ okwu ji agbakala eji mgba n'ime ọma okwu ji bụ ezi ụtụ ode ibe gị na-ede mmadụ mmụọ bụrụ na mmehie onye ka n'ụlọ igbo okwu ji obodo mụ ibe ọma nwee bido ime n'ụwa mụ adị m agwa ndị mmadụ na aka na mma agali aka na ma agụla alụsị
onye egwu na-agwụ ka mmala anya alụsị okwu ji ka nje mmale ibe mụ na-agwa igbo mgbabụ n'echi sọmụdị mmadụ na-aka asịrị na aga agwa mụdị mmadụ na-adị m na mmanwụ obodo mụ onye ibe ji agwa dị mmadụ mmale anị ma tụrụ egwu obodo mma nwa ka maka na ọkpụ adịlere onye ibe bịara n'ụwa bụrụ mụ bụ mmezi ibe egwute nnahụluchi m onye ka na-agwa ebube dike omedika tụ egwu anọ m n'ụgbọ ejamba na-eti egwu adị m eti egwu ka mmanwụ egwu ka m na-agụ obodo m nwepụ mkpa egwu nke gbagote anị na-eche ụwa ka omena ka ndị mmadụ ekwe nọ na-eme ọja na-abịa mụ na onye ọja na mbọ na alụka ya mụ na onye ọja na mbọ nọ n'ụgbọ anyị na-eti egwu ka mmanwụ egwu ka m na-agụ ejamba na-eche ọcha anyị ma kpochie oke egwu ka ọ bịa ebe dịka nna m mmanwụ ka mmanwụ obodo mụ anyị ma agwa igbo obodo mụ egwu ka m na-agụ n'ọbe m oyibe mụ na-agwa ndị mmadụ mali obodo mụ nwanne agụ anọ m n'egwu nwanne m esi na egwu ka m na-agụ obodo mụ nwanne ukwu ego ejamba na-agụ egwu oge oji nwaji nweze ịgba agọ ụdị ibe ezi na ana m obodo mụ ụlọ họtelụ ndị obodo mụ ọ bụ ndị igbo na-alụbie mbụ obodo mụ alụsị okwu oji mgbe obodo mụ mere ka ndị nna m ka họtelụ bịa ka dibịa nwesiri ibe ike obodo mụ ka ndị igbo ka wa akwụsị bamba adịrasị ndị nna m okwu oji obodo mụ nwaji nweze nwa ịgba agọ nyapụ ihe na-agwa m omelike onye onye ọnụ oyibe na-agwa mụ mmadụ mali omelike onye ọnụ okwu oji nwa ịgba agọ oyibe na-agwa ndị mmadụ mali nwanne m oli abụ ana m agwa ebili oyibe na-agwa chukwu olis obodo m mana amalị m na ogwere ome ọ bụ na ibe dị mmadụ m obodo mụ nwanne m oli abụ m onye gị ọtọ obodo m vuo okwu gị n'ebe ọ nọ na mmanwụ oge nne okwu gị mụrụ okwu gị na beba chọrọ ka mụ okwu gị nsogbu karịa obodo mụ abụrụ okwu gị na ikpele mmiri obodo mụ nye ka dibịa ji ma okwu gị obodo mụ na okwu gị bụ nwa mmiri kwụ ọta mgbe obodo mụ amịkpụ ọbụla asị onye aka na-agwa ndị mmadụ ka wa mmalị anyị na-ekwe nọ na-eme mgbịrịgba aka m na-akụ n'onwe m ebele ndị mmadụ ka m na-emeweni obodo mụ na-aka lele egwu na-agwụ otogo m ose gbara igwu mala mmalị oyibe na-akọ ndị mmadụ mmalị na okwu ji mmiri m ji ekwe nwa ji nwa eze nwa ịgbago bụ onye eji ya na-eme ọgụ mesi omegbo ndị mmadụ ma dibie ka ọ na-eme karịsị obodo mụ ndị mmadụ ruru eturu ebe etu nwaji nwa eze nwa ịgbagoro odogwu karịla mmusu karịa ọgwụ oyibe na-agwa ndị mmadụ mmalị ọ bụ na-eme dibia mmiboro m mana dibia na-agara ọgụma obodo mụ je ibe okwu dị ka ihwe ngwa obodo mụ ka dibia gị gawa ọgụma oyibe na-agwa ndị mmadụ mmalị ọ bụ na ị na-eme pastọ obodo mụ ma pastọ na-agazi olu gị obodo mụ ma ike ruru ka wụ ego nle gị mali je ibe okwu ji ndị obodo m ilu ebe ọ bụ ọ gawa ọgụma oyibe na-agwa ndị mmadụ mmalị ọ bụ na-eti egwu ndị obodo mụ ma olileanya mmiri na olileanya ekere ọ dị mmala mmalị na ibe okwu ji ndị obodo mụ ilu ebe ọ bụ olileanya pụta obodo mụ ọ bụ na nge na-atụ ọrụ obodo mụ ma ọlụ na-atụ obodo m etụzia mmiri agbara eruele ka aka obodo mụ je ibe okwu ji mgbe obodo mụ na ilu ebe ọ bụ gakwula ebube dike mmibe mgbara ahụ ụgwọ obodo m ọkwụsa mmibe mmibe ọgwụgwọ oyibe na-agwa gị malia anyị ma ikwuro nkịtị ọ bụrụ ụlọ gada mmibe mgbe ya na-akọ na ahụrụ m mmibe ekwe aligo mma ịjamba na-eti isi ruru egwu ogene na-agwa mana ibe na-agwa ikpọ mali kene na-ekene na-ebube dike mala mala mana ibe chọrọ ka ngwa ndị mmadụ ka mala obodo m na mba ekene ka wawa mgbe obodo m alọye nta m nta obodo m dogumeli ibe oye mme alọye achọrọ m ka nje alọye obodo m maka na ọ bụ alọye nta m mere ka mmalụ okwu uche ndị obodo m na ogwu oje na mbụ bụ amali obodo m ọ alọye nta m nta m obodo m nwa mkpi m na-eme ka wawa alọye oye m oyibe na-agwa ndị mmadụ mmalị na ọ bụ ka wawa mere ka nwa eji amba egwu obodo m dede eze ego nwanne kpọrọ m na fonu n'okwu uche na-achọ nọmba m obodo m amịkpe ka mmalị bie obodo m na ọ mmalị na-adị m n'egwu obodo m ọnya ka oji ekpọ m obodo m na mmụọ ọbụla igbo na-achị egwu tolugo ọnya ka oji ekpọ ija mgbe obodo m na mmụọ ọbụla igbo na-achị egwu kala arụ ọ bụ agbọọ m mmibe mba bịa n'ibie ya na eze ego kpọrọ nwa ejamba mbịa mbịasịa na ndị mmadụ ndị obodo bewodezie mgbasị bịara ibe okwu ji mgbe obodo m na anyị na isi ngọ wee bịa kụzi ebe ọ bụ mgbe obodo m mmikpe lata azụ hụezie onye ga-adị mgbe obodo m ọnya nyara m obodo m gwọọlụ ọgwụ mgbe obodo m ọ na-akwụ ọtọ obodo m ọ sị nọ mgbara hụrụ n'anya obodo m na anya na ya zi agwụ nwaji nwa eze bụ agwọ si ọgwụ obodo m nye ya ewu ike mgbe obodo m mmikpe ị ga-asụzi ya obodo m ọba bịa kene n'anya ịja mba egwu mgbaju onye asa ọgwụ dị ka ọlụ ọrụ ọhwe onye ka ji ikwe nọ na-eme obodo m o mere ụgbarịtọ mmibe n'anya m onye ka anyị egwosi isi ngọ obodo m ọnwa bụ ntụ obodo m nke ọzọ bụbụ ntụ obodo m ege ndị ife kọla aka ọgba m
obodo mụ tasị gị bini kalị mụ obodo mụ onye nke izi kala aka ọgba ma kọsịa obodo mụ nya ka esi n'ọbụ ntụ obodo mụ onye bụrụ na abụ ka aka ọgba ma ọzọ obodo mụ nya ka esi n'ọbụ ntụ obodo mụ onye nke kpọrịtọ m ibe kọ n'anya m obodo mụ nya ka ka na-esiri ebe mụ ngọ ndị mmadụ kwụsịkwa obodo mụ na ahụrụ m onye o ji kweta ọja bịa ngwa ngwa adị na-eti esi ruo egwu akpalị bọchị m ekwube m ego ka na-akwụrebe alụsị ebube dike gbagotebe oko agwalịpụtawo nwanne m okwu ji na agwalịpụtawo obodo bụ alịlịnya n'ụkwụ m nwanne m okwu ji na agwalịpụtawo na agwalịpụtawo obodo babụ n'ụkwụ m nwanne m ezudu ego dị na n'ụwa na agwalịpụtawo obodo bụ alịlụọ n'ụkwụ m alụsị ebube dịka na mụ na-agbalịpụtawo obodo na-agbalịpụtawo obodo babụ n'ụgbọ ibe mmụọ na-agba ndị mmadụ mmale ene m ọgọ ndị obodo m asị m mmadụ obodo m ndị mmadụ mmadụ emejikwa nne ya ogologo ji na-emeli ndị egwu obodo m esi omekpo ọ na-ebunye mmeji na onye ọbụla obodo m ọ na-agba n'ịkwọ onye ga ndị igbo igbo male ndị mmadụ akọjazi ya mana ndị makwade mmadụ bụ amali nwoke na-eme ọgọ rie nne obodo mụ amibe na-elu anya obodo mụ nwunye nye na-eme ọgọ ọhụma ọgụ enya ji ka ya obodo mụ onye ụtajọ nwa anya mmụ obodo ọ ga-akwụsị nwoke na-eme ọgọ mma obodo mụ bụ nwunye mere ka ọgọ rie nne onye aka na-agba ndị mmadụ mali ma agha na-agba ndị mmadụ mali na okwu ji okwu ego okwu ji nne obodo mụ bụ awa nne agbala n'ọdọbe okere na ụmụ nwaanyị ndị obodo mụ na ụta emebi n'ọgọ ndị obodo mụ emebi n'ọgọ esi nwa obodo mụ na mụ ụbọchị nwere ihe ọ na-eme obodo mụ ezigbo ụmụ nwaanyị ụdị n'ụlịa mala ezigbo ụmụ nwaanyị na-abalị ndị mmadụ n'iwe ajọ ụmụ nwaanyị chọta dị obodo mụ ndị mmadụ eme ịtụ ụzọ ịkwụrụ na mma ezigbo ụmụ nwaanyị ka ọgọ ọja dị ịjamba na-eti egwu anyị ma agwa igbo mmali alụsị ebube dike mme mma anyị ma egwu maọbụ ụwa m tụọla ihe na-agwa ndị mmadụ mali na mmadụ m na-eji ụwa ya tụọlị kpata oyi ebe ga-eja mbarụ anyị alụsị okwu ji ka m bịara otu ihu na bie ọchị nwa eze nwa igba agwa odogwu nwee kpụla ịnya bụ abụọ amara mụ na na-abụọ ịnya bụ obodo mụ na Jizọs na mba ozi oyibe na-agwa ndị mmadụ mali na Jizọs enwenya jee njem na mbere ọnya ka o ji ebụla eze ndị eze na mbere dizi nna m osi etile egwu obodo m igbo tibe egwu ahụrụ onye abụ ole ịnya na egwu mbụ nwachi nwa eze nwa igba agụ mere ka nwa eji mba nwa ịnya na-abịa ọ bụgọrọ pụrụ iche ndị obodo m mmadụ na-etu ozi etu nwachi nwa eze mere wa kpuchie n'obodo m mana nke bụ ibe na-aka mmebe abịa obodo m nke ka nke mmebe ya mala mali nwachi nwa eze ji akpabụla ego obodo m bụ onye ji mbasị m nweli onye aka ndị igbo obodo m ayọ m nwa na m ka m bịa ka m gwụla okwu ji nwachi nwa eze ịgbago egwu obodo nwachi nwa eze nwa ịgbago ọ na-enye m ego na-abụ ọnụ obodo m onye si ebe ibe m igbo onye igbo onye aka ndị egwa igbo mana n'ọkịtị enwere ka na-alụ o nwere ebe mkpọsịrị ahịa elere onye ele ịgba na-eti egwu anyị ma agwụ ndị mmadụ ma bilibili aligo mma ọ ga-agbagote ngwa ngwa nwanne na ibe m na-eme n'ime obodo mụ na oyibo okwu ji ka m bịala ogwu egwu anyị ma etila alụsi egwu nwachi nwa eze nwanyị gbago o mezili mgbe ọgọ mma obodo m nkeli na ndị mmadụ mma obodo m gbakọ ndị mmadụ emebi ka ha bịa ka ha abụ ya na abụọgọ ịnya ndị obodo m ndị ana m nwere bịa ikili ha ndị ana m bụ ezukọta ka ha ahụ ịnya mmebi ka kelie na ekili oyibe dị na-agwa ndị mmadụ mmalị mbọsị ọbụkọ karịa ndị igbo gbara na ebu ọnwa eji mgbasị m nweli obodo m mana anọ m obodo m adị m agwa ndị mmadụ mmalị na nkịta na-eso onye abụbụ n'azụ onye ile anya ukpe ịbụ ọgbọ agbọ oyibe dị na-agwa ndị mmadụ mmalị ezigbo mmadụ obodo m adị m agwa ndị mmadụ mmalị na ego na-eve eve na-arụ adị m agwa obodo m ibe ji agwa ndị mmadụ mmalị amụ na-eve eve ma amụba amụ obodo m ndị ọkụ ka ibe ji dị isobe m obodo nna m ezọlọ gị n'olu abụọ mmiri agwere na-eme ka anya aligo mmanwụ eti egwu mmanwụ nwanne m na-agwala pụtawa ọzọ ịjamba na egwu ọlị pụtawa olingo m na-ekpile ndị mọle pụtawa ọzọ obodo na-eme ka ya gbagotezie obodo bụ alịlụ ọrụ mmanwụ
nne nwanyị obu na agwa level tawo obodo na agwa level tawo n'ezi ịja maka nọ na nkili obi n'aka bụ aka bịa ngwa ngwa nne egwu level tawo obodo bụ alili onugwu mohu ife njikwa dị mmadụ rimiri gị gbagote obodo na egwu level tawo olingo alili onugwu mohu nke nwe ka na-emere kpọ nne nna m n'echi obodo na ibe ka na-emere ebe ọgụ amaka nwanne ehu aka na-eme ọbụna na ngozi dị agbabụ n'echi obodo nye ka na-ekpere chukwu n'ibe obodo bụ amale oyibe mụ na agwa ndị mmadụ male egere adị mkpa ibe ebutalụs babụ n'echi anị ma agwa ibu male anọ m obodo m anọ m n'ugwu otu oseni okwu ekwuru nwoyi ụwa bụ anya ndị ma agwa ndị mmadụ male ụwa bụ ịgba mma nwanne na-eti igbo ka mmanwụ oyibe na-agwa ndị mmadụ mmale egwu ka na-agwụ n'onwe m babụ n'echi oyibe gwara ndị mmadụ male na ndị ma agụ egwu ka awa obodo m obute m ibe ngwawara ọnụnụ ahaba aka na-agba ụwa na vele ebela ajụ ya ete ekwe obodo m mmikpe ekwe na ọ na-eme aligaligo m enu na-ebe bụ mmanwụ osi na mmị ego igbo ba metali m oke ka nwụọla ohu oke mụ gbogbo ohu alụsebube dịka na mụme ịja mba n'okwute n'ihi obodo ka ngwe nọ na-emekwe n'ihi ịja mba ralili ehu anyị ma agba ndị mmadụ ndị oburu mụ otogo ndị egwu si nwee mmelụba ihe ịja mba ka na merebe mgbagwu ndị egwu alụgbo nọ mmebelụ si alụgbọ obodo mbara alọke mụba alụgwuo ịja mba ka nọ na ntụ olu uche ndị egwu enweghị mmebe ụmụnne m ịja mba rọgọgwu ụlọ kie nye ịja mba ka na-atụ olurebe uche ndị egwu egwu ogoro na ogbue na-agwụ ịja mba ka na-achọ oke nke enye ịja mba ka na-atụ olurebe uche ndị egwu ọgbabo moto mmebewa gbasị agbapọ ịja mba na-atụ anya oke enye hụ obodo na-anụchawo hụ ana m agba ndị mmadụ ndị oburu m chukwu m hụ obodo mkpa ochie oke mụ n'ihi eze nwanyị ọdụ gbagote ndị mmiri mere ọnụ gbagote ajọrọ m ka ndụrala oke mụ asị m dị m hụ na nwaanyị bido nta obodo m asị m ụwa gbara na m oyibe na-agwa ji oke mụ ndị mụ na nwaanyị bụ anyị mụọ ya onye gbuo m ibe ka m gbuo oke mụ obodo m na-agwara ya chi oke mụ ọ gwela m egbuo oke mụ oyibe na-agwa ndị obodo mụ na mmemme ụwa m obodo mụ na-akpara m ụwa m ibe bido oge m bịara n'ụwa na nwa obodo m arọ 1983 obodo m ya ka nne m onye mụọ ma obodo m na ọnwa oke otoji obodo m mbọsị anọ nle ka mụ na-eja mba egwu onye ka na-agwa igbo mmalị na amụrụ m mụ egwu ebili egwu na-eti ibe ndị obodo m mbọsị ote ka egwu m ji bido ote obodo m mbọsị anyị mili olili ka ji nwe bidodere ikpere ibe m mmanwụ oyibe na-agwa ndị mmadụ mmalị anyị na-ebere ndị mmadụ ugbu mana ibe na-agwa ndị mmadụ mmalị ọma mmegbu nne na-ekere dị nkọ babụ ndị chọma mmegbu mgbe obodo mụ na nne na-ekere dị nkọ alụbebe dịka nna m mala amalụ na anyị ka na-atụrụ egwu osisi oyibe na-agwa nne nwaanyị mmalị nne nwaanyị ma obodo m oji ọkụ eli aja ji gbagote oyibe na-eme ka mmala anya babụ n'echi adị m ebe m na-ebe oruru ụmụ nke dị ya obodo m oyibe na ya ndị mmadụ mali ka ogwu ji ka ọkpa elisi elisi gwaji nwa eze nwa ịgba agụ obodo m na o kwesịrị ka o nwesi ego ike oyibe ji esi mmebi ka ọ nwee obodo m na oke ndị mmadụ na ọ dị n'aka ọ ndị okwu ji na-azụ n'obie adị mmadụ na orili nne onye ka anyị yi obise chukwu obodo m onye na-azụ mmadụ na-abịa chukwu nna nye ego obodo m ego ya eyezu ndị mmadụ ka watụ oyibe na-agwa ndị mmadụ mali olisa anya obodo m chukwu nye mmibe nke zụlọ mpi anya na-azụ ọra chukwu nna obodo m mmibe nye nke onye ji nwee mme oyibe na-agwa ndị mmadụ mali ma alụso okwu gị na-eli ihe ọsụ obodo m alụ na-eli ihe ọsụ na-eli moto na nne akpali ugbo m akpali na-akpọrebe mgbe
na me mau never is Sunday kim mau never is Sunday oimo Jabani tie gwani me tie gu kamma Obore modu anam ne bilani me tie gu kamma Wale mo Sunday na ma wabia ngwangwa me tie gu kamma Lafi kobo animu ne gwe bilani me tie gu kamma Wale mi ba mo wolo kan na mo mo sai mo ne gu kan na gu wani ba Egu na gulo hoji na be kanja nyende mmadi ekenne Oyi bet na me kamara nye egu kan na gula lose Kewa bro mmadu bro mu ka bia de kan tiele egu Ana bo ta bo te mu bro no nwo gos munne Aro 24 ndi bro mu ka bia de kan gula lose egu Egwa golo mmadi mu bro ma mi be gula lose Oboro mu ani ma gwa de mmade male Onya ka na gulo lise juhuna badawa no se enyemaka Modi ne mi ba ye padata oboro mu amakata badata nigwe Oyi wat na gwa de mmade male mo wa bangas of kesi abute bi ye mi ona ani ma gwa de mmade male Oyi wat na meka malanya ani mi ti gu kamma wole mo huji Watch was a bago, a medical namu, he was name. One let me even know what the mother Malay. I don't can go the mother move from even below with the Mangaji Calesia. Malamal, I'm one madam, we boy abo. Ava Madi Avo Brumu, Ava Madin, son your baka. I want the mother in you, Brumu, Ava Madin on your piaka. Oh, you have a banana, Brumunava, who Jinny. Oh, nya bali awa ni oboro ma nebo so ka boda tata oboro mu odumodu wan logo mu oboro mu nya oye mu oboro mu hu jinni o wori mo hu je made ome oboro mu ane ma dua male o won ka boda tata oboro mu no nya de ka bali awa kwa boda awa o bu ti wen de mo ba oboro mu nya mu oboro na o o yi na gwa de made male ti wen ze wan mo ba go ane ma ko ndu ma ko Omelelika na tomo kanago Oiva na meka malanya ane magwa igbagwa Ulie nujo oiva na gwande made male Cheke mi beke maloboro musi sesi merowa Wabidote Esendi ana musi merowa Na bebe ana moje blonde mba mili Oiva na gwande made Ulie nujo oiva na gwa moboro munutu dike blodogu Oiva na gwande made male cheke se mi beke male Oiva na me kamalanya Oiva na gwande made male Oiva na me kamala ne moja kumuhuji Rumu olia kumuluhuji na mama kimweze bunye Na bozo ka opanya wa Oboromu mazali mi bendi oboromu Wana tuwe kwa waka mwakobu Ali magwande made wa mali Wodogu ya buli lodugu Oiva na gwande made male Abarake isi anya ibe na kete Oiva na gwa mimi Kawabuli enuche Omet na kete Now, Oiva na gwande made male Omet na kete no nambara Mana kete ana adirile Iwuna Na gwande magwande male Oiva na meka malanya Iva na gwa oboromu Tomode made ndi oboromu Ndi agula wa ndi oboromu Agosi anya wa mbo borobuye Oiva na gwa mimi male Omo kawo Tantata Ane magwande madu Nnoja deka chinkimu Nemani meti egu kamau Oiva neme Uwambi akame Oboromu kan neme longwem Oiva uji oboromu Oji nyanje mungale Oga mulogu oboromu Nebozo ka obanya oboromu Onya koye kalesi oboromu Libye nona nambara Onya ka na abu oboromu Male Dowana mara yino bona ndi oboromu Na nebozo ka wakalesi lodogu dia Oiva na gwande made male Nako uji yewe mo Waba wazizia Oboromu samande made abalawa Ndi oboromu lozogo na wakuro anya Maka gene na abala jobu no basi Anire Me bamba onyako ye wanwole nyareje Ade bozo ka ndi oboromu no yele mwenya mebe Kudugu mala maliva na gwa ibu Male Oiva na gwande made male Malani ma gwande made male Oiva na meka malanya ni metiegu Amao Aligo mane bozo ka woko jele nandi Oboromu mwole nyanwunye odugu Oivo je ngonye nyoboro makana ya keje jogu bebulugo ana bozo ka we mendo boro melika ndi anamu je chiwari anya oboro munde jonwe hose chala tunagale jo nonya dekachi nagale jo
Udoguka udogwane magwane made male. O even nagwane made male. Ane magwane made kawaluta. O even nagwa mimbo. Uwa tuole si omesienta. Ni mwiwa bune chonyo bukovya. Mana alusio huji. Kani lirebe kwenevi. Wane nevi no na keji akpanli. Obodo na osi wanaya. Manani magwa mimbo. Owa tuolia uja. Aro kada gulo pero me jamba kwa gurebe wano de laro. Owa jawa wana do. Oburu monde molomo. Wana ni vanje gwa brande na mo. E jamba chogon gore. Mana jamba ngwanu ni mibo. Ibe melo huji ko di no kuta. Wana alosi melo huji mibo ba kalesia. Kambido tene bosi. Oba agwo pia mele ko di no hu. Na gwo huji no ye meni. Oba wona na nwa ya tieli aka. Ohwa agwo pia mibo boromu. Oba belo huji no. Nebo room moboromu va belo huji ko kalesia. Oya na gwande made male ne ga ilelo huji no. O mobodo ne namu mane magwa ibu male wa gwere kere talia mala male go huji je kalesia de bo wa ba na. Oya na gwande made male na de male na cho number mfoto. Oya na meka wona na nyo ya na mi bo bo nwanni. Obia ade magwande made va male bibia to na dia ro probia so bia po. Aligo na gwane magwande o ibe na gwane made male lezi body be na dio probia so bia po. O ibe no lo mi wo mo nya gba ko gba manye ade magwande made ba male so mo de made dio bro mo na de sala ho se ge si asi o bo si rent ni ken na me Nicola ko rent dio bro mo na wat ni bolu ni na o bro ba mi be lie no no be e me rent ni ki bu olu ya no bro mo geru de ye mezo bia ya. O ibe na gwande mmadụ buru mu na meti egwu ka mma. O ibe na gwande mmadụ male. O ibe na gwa mmegbu wa tuole. Abaji amanda wa ahosi gisi ngo. Aligo mawani meti egwu ka mma. O ibe na ebe ka mmala nyana muzenge wemi mvare. Obodo na ọdị akọ na dende bahe. Ewubedike ndị bụ na aka na magure bibli. Aka na maruwa ni venjeli. Obodo degu gele no wanya jora mo beba anu ti adulubili wana ni banja agbo ndi oborumu uwa ba atwole ga tuje odogbo nugo na mo bele mu ba anu wanya do teri bie wana ni bana agbo go kanka na eme aga na magure bebili mana ibe mo na agbo oborumu Munyo huji kane mali ya nyoboro memebi nongon kemeleme ezigboto nwanya ndi oboro munya kogo ja digire ajo nwanya mboboro mu die mekeli ogo oju ya aju o ibe na gwande made male ene mo ogo mu oboro meso mebo munye nye na emewu ogo nwe oboro munya ko ogo ja galu nisi ajo nwanya na die mo ogo oboro obulo belege obo ya lo ni mu no baba oboro mu ndi made abasasia o ibe na gwande made male mande bia ni bo huji na ndị eze nwanya na-abịa silili n'ahụ nwanne na ndị dibịa mmibe na-abịa ibe bụrụ kavalie kava nwe ibe ha bụ adị m agwọ m ibe omena nkịtị adị n'ile obodo na chikwu egwerie arọ ka na agụlụ obodo m ịja mbajọlụ ka ọdụ ibe nne ibe na-abịa maja na arụ chikwu nna anyị ana m mgbe obodo m na o nwere ibe chọrọ ka ịmalị oyibe gwara anya na male na alụsị okwu ji m oboro m ga nje gwande mmadụ buru m oyibe ji gwande mmadụ male na egweli m na mmụọ bụ mmanwụ sọm ndị mmadụ na-eme mmibe alụsị na-eli ọbagwo ịjamba na-agbawali ọsọ nwanne mana ibe ji gwagwo ndị nna m ụwa gwọ ọgọgwọ n'ọgwụ obodo mmadụ ejizi n'ọbagwo edegwa alụsị ahụ ibe ndị agwọbara ndị nna m maka mbere mesie je mmemme na alụsị okwu gị na-eli ọkụ kwube elie ewu nwanne na ibe nna m kpamịra na alụsị na-eli ka ọka na-eliwe n'ibe ahụ egela alụsị ihu na ebe ibe nwụrụ nkịta ibe ji alụsị ihu na ya mbụ nwanne na ibe ndị ajigbo ndị nna m nya ka wa bụkwere n'uche alụsị na-eli ezi ya lụgwa onye nwe ibe ahụ nwanne na ibe ndị igwe gbo ndị nna m ka wa bụrụ n'uche
alụzi okwu gị na-eli ọkụkọ obodo ma na-agbalị izu mmụọ obodo ma anụmanụ nyesiri izu mma ibe kpasịa ọ bụ ọkụkọ bịara izu ndị obodo ma batụ ọkụkọ ka o jebela alụsị nri ọnya ka eji etu ewu ma gwe ịwa bịara izu na eri ya bịara okwu ya ọnya ka alụsị gị jide ibe eliwe obodo m alụsị ibu ibu oliwe ugo obodo m ugo bụ eze nụrụ ndị obodo m oyibe na-agwa ndị mmadụ mmale oyibe m ụbọrụ ka na-eme ugo obere na ọjị bili n'ozi okwu ji nwachi nwa eze gbagọ anọ m n'ozi ọjị taa ọ bụ ozi ọjị ka m na-ebedo ụgọdọ na ọjị nọ n'osi akị a na-eti esi gburugburu m egwu obodo adị m agwa ndị mmadụ male udu adị m agwa m igbo male udu mmiri na anị ma je kene ka nje osi na amị ego daalụ ka nje alụsadube dike daalụ ka nje aza nwanyị daalụ adị m agwa ndị mmadụ malile egwu ka m na-agụ n'onwe m ka ndị obili egwu gbarị ka onye ọja lụrụ ugwu isi aligo mma ka mkpakpali nwee nna m ibegharị nwanne m Simon izu oyi mụ kelele m okwu ya na nke o mele m obodo mana nke oyi eme dị n'iru obodo nwa mmụọ ọba Simon nọ yi m obodo maka na-akwụ ụlọ mmụ obodo m ọ bụ n'ụlọ ka ọ saa ya na akụkarịsị obodo m ji ihwe na ọ na-eme egwu ka m na-agụ n'onwe m anị ma akọ ndị mmadụ ma mbela akụ oyibe na-eme ka mmala anya anị ma akpọ ndị obodo ka wa bịa oyibe na ayọ ndị mmadụ obodo m ndị ya ekene okwu ji ekene nwachitiri na okwute nke m kene okwu ji na mọsia daalụ oyibe na-agwa m obodo m mana okwute na-agwọ ụgwọ ọgwụ na bie nwachitiri na okwute nke m anị ma akpọ palatledihie ọbala ọra bụ ọgwụ ka owote na-agwọ oyibe na-agwa m igbo mmala mara dịbụta nọ ịnya kachi nke m oyibe na-eme ka mmala anya anị masị gị daalụ nwanne m ibe m na-agwa gị malike n'okwu je na mọsi daalụ oyibe na-eme m obodo m na onye mekere m ibe bunye ili okwu abụ ibe ka obi ele ọba obodo m na anị ma agwa ndị obodo m oyibe na-agwa ndị mmadụ male anị ma agwa ndị obodo m egwu oyibe na-agwa m igbo bulie elu ji alụsị okwu ji ndị obodo m na-ebi okwu ji onye na-egbu nli ebi m ibe na ana ụgwọ ọnwa ahụ nwanne na-eli nweleve m obodo m ọrụ abachawa nli anụ obodo onye nwere eli m ibe obodo gbusie tata bụ egbu echi ekelego m unu ka ọja merụwo ibe mbọ na-agwa obodo m ka ndị obili ka ọja lụkwuo ka ọ dịzịa ka enwe amasịrị ọbịa ama m na mma bụ na-egburu awọ na bebe maka na ọ mara anya babunechi oyibe na-agwa ndị mmadụ mmalị mbe kwụsịla anya ya si obodo m onye ekpoghị ebido aka ya ọ na-ekede ili elu obodo ma chiaba na ijie oyibe na-agwa ndị mmadụ mmalị na mbe gwa na-alị nwuru elu oyibe na-agwa ndị mmadụ mmalị ibiekwala aka nri ya asị asị ụwa na-agwa igbo ya na ma agwụ egwu ka mmanwụ nebe abụ aka bunye na egwu ka ọ varịrị egwu ma bịago mụ na nrụ oyibe na-emelichi oke mụ ka na-emeli onwe m ọ meregba aka na-akwụ ogene na-edu m ogene mgbe obodo m ka eji edekwa alụsị ibu igbo onwe obo m mara mara anya ma gwa ndị obodo m oyibe na-agwa ndị mmadụ na mmechie bụ na bụrụ okwu gị na udo na ikpele mmiri ndị mmadụ ndị obodo m nye na eze nwanyị mmụọ ekpele bụ obodo m nyago ji nwe mara ibe na-eme obodo m anyị ma gwa igbo male mmadụ ekpekwe na aka m obodo m na-atụ egwu maka ọkpụ adị ahụ obodo m isi ngo ibe mmebe bịa ka ikwe oyibe na-agwa ndị mmadụ mala onye isi ngo ibe nya bịa ka ọ bụ na ihe ọ bụ na gị na mmadụ ma obodo m na ọnụ na mbụ na-eme nwanne moyi igwe ejide ego onye ọbụgbo ji obodo m mana ọ bụrụ ọgwụ mgbe obodo m mekpeba ya na nsogbu ọ bụ na okwu nyere egwu eziokwu ba igwe okwu ji mmebe na-abụ obodo m mana anyị ma bụ obodo m mana ibe m na-agwa ndị mmadụ mana onye kwekwe anya dekwe n'ahụ ma kebisi bụ anyị kpalụsị ụwa nnebe ibe ji egwa igbo ka m varịgo ekelego m ibe ndị ekpele varị na-eme uche m ka na-eme nwanne m mmanwụ na-efe isi m obodo m kere ogwu oji mba na daalụ ọ akọ m ọgwụ na nnewala obodo m nne ma na-eti egwu ka mmanwụ oyibe na-eme ka mmala anya na-agwụ egwu anyị na-eti egwu igbo tuju oyibe na-eme mbụrụ m obodo m eji golo m mbụrụ n'aka m bụrụ m na amara m na mangoro ka dị n'elu osi ọrụ bịara ibe eze yarọlilove ovedere ụlọ mmiri ọba atụ ọlụ uche obekwuo oche ọlọlụ bịara ibe eze ya lụtalilili na arọ ka na agụlụ bụrụ m anyị gbagotewara ọda na mụ nje bịa ka ime isi imi ka anyị varị anyị ma gbuo bụrụ m mana o nwere ibe m ọjọrọ ka ngwa bụ ka
kọba mmalị oyibe na-agwa ndị mmadụ mmalị ndụ okwu ji ka gbara oboro m mmekpe mmadụ eti ihu n'i aka ana m agwa ya na amụnya mmalị etila okwu ji ka igbuo ya ka ọ nwụrụ amibe ka ọ hụ isi ihu ya oyibe ji ewu oboro m aka ome mma ibe na ọ na nguzobo mana ndị mmadụ ka na-ewu ewu na nkịtị o nwere onye onye osi ji enye ịpụ n'ome oboro m nwere ekpere ekpe mme ma ọ bụrụ lie oyibe na-agwa ndị mmadụ mmalị ka ọ dị mma ma igbo ego okwu ji na-agwọ n'ọgwụ na onwe ka ọ dị mma ka okwu ji na-emekwe a na-eme anya anyị na-egwu mmikpe ka ome onye ka chọrọ mmikpe ka ihe ọgwọ ọbịa mala amalị eti na okwu ji bụ dị anya obodo m agwa ọbịa ka onye ọ bụ na obodo m oyibe na-agwa ndị mmadụ mmalị onye okele bụ ka ibu na-agba ụwa nnebadị ma ebie m ibe na mkpu onye ka ngwala oru m mmalị eti na okwu ji bụ bịa anya obodo m ya ya nwanna ya mmikpe ka ọ nwụrụ ma ka nne oyibe na-agwa ndị mmadụ mmalị ka ọ dị mma ka okwu ji na-agwọ ụwa nnebe anyị ma eti egwu ka mmanwụ ịka ya okpu egburu na achọrọ m ọvọ ka ji ekpe m ibe na ekpele m ịka ya okpu egburu mala amala esi na okwu ji ma obodo ma agwụ dogbu onye ọbụma ijiri obodo ma mmibe ka ọ bụla nwụla anwụ oyibe na ekwu mmiri ụwa nnebe anyị ma-eje igwu eje enwere m eze echi ka mkpụrụ mụ mbụrụ ebe akpụrụ onye ka ọ ya akpụlịlị anya mụrụ onye ka ọ na-adịkwa n'ime owu obodo m ndị mmadụ ya ata ekwe n'ọta oyibe na-agwa ndị mmadụ ọjụla ajụ iji ekwe na-awụ awụwalụ n'eziokwu